Ndewonu ndị m hụrụ n'anya, obi bụ m sọ aṅụrị na nkwado na-akwado anyị na ATV. Aha m ka bụkwa Maazị Ifeanyi Chukwuobu. N'ime vidiyo abụọ gara aga anyị nyere nkọwa gbasara aha, nnọchiaha, ngwa, nkọwa aha na nkọwa ngwa ma nke a na-akpọ nkwuwa. Tata anyị ga-eweta nkụzi gbasara nkeji asụsụ na njedebe site n'ịkụzi mbuụzọ na njikọ. Gịnị bụ mbuụzọ? Mbuụzọ bụ okwu nke na-egosi mmekọrịta dị n'etiti okwu abụọ n'ime ahịrịokwu. Ọ na-egosi ebe ihe dị, ebe ihe si bịa maọbụ ebe ihe na-aga. Ndị a bụ ọmụmaatụ mbuụzọ: na, n'elu, n'okpuru, n'ime, site na, wdg. Ndị a bụ ọmụmaatụ ebe mbuụzọ na-arụ ọrụ n'ime ahịrịokwu. Nke mbụ, akwụkwọ dị n'elu tebụl. Akwụkwọ dị n'elu tebụl. Nke abụọ, nwata ahụ nọ n'ime ụlọ. Nwata ahụ nọ n'ime ụlọ. Nke atọ, o si n'ụlọ bịa. O si n'ụlọ bịa. Dịka anyị si kwuo na mbuụzọ na-egosi mmekọrịta dị n'etiti okwu abụọ. Ị na-anya n'ahịrịokwu nke mbụ, akwụkwọ na tebụl, mbuụzọ na-egosi anyị mmekọrịta dị n'etiti akwụkwọ na tebụl. Ya bụ, ị na-anya n'ahịrịokwu nke mbụ, mbuụzọ dị ebe a bụ n'elu. Ị na-anya na nke abụọ, mbuụzọ dị ebe a bụ n'ime. Ị na-anya na nke atọ, mbuụzọ dị ebe a bụ na ụlọ. N'ụlọ. N'ụzọ dị mfe, mbuụzọ na-egosi ebe ihe dị maọbụ ebe ihe si aga. Ya mere, mgbe ị hụrụ okwu dị ka n'elu, n'ime, n'okpuru, ọtụtụ mgbe ha na-abụkarị mbuụzọ. Ugbu anyị matagoro ihe bụ mbuụzọ na etu o si arụ ọrụ n'ahịrịokwu, anyị ga-aga n'ihu ịkụziri gị nkeji asụsụ ọzọ nke a na-akpọ njikọ. Gịnị bụ njikọ? Njikọ bụ okwu na-ejikọta okwu abụọ maọbụ ahịrịokwu abụọ. Nke a bụ ọmụmaatụ njikọ: na, ma, wdg. Ilezi anya n'ahịrịokwu ndị a dị ebe a, ị ga-ahụ ka njikọ si arụ ọrụ. Ahịrịokwu nke mbụ, Ada na Chinedu gara ahịa. Ada na Chinedu gara ahịa. Dịka anyị si kwuo na njikọ na-ejikọ okwu abụọ ọnụ. Ya bụ na ahịrịokwu a, na bụ njikọ. Ahịrịokwu nke abụọ, ọ gụrụ akwụkwọ ma mee nke ọma n'ule. Anyị sịkwara na njikọ na-ejikọ ahịrịokwu abụọ mee ya ọ bụrụ otu. Ọ gụrụ akwụkwọ bụ ahịrịokwu zuru ezu. O mere nke ọma n'ule bụ ahịrịokwu zuru ezu. Mana ile anya na njikọ ma ejikọla ahịrịokwu abụọ ọnụ ọ bụrụzie otu. Ọ gụrụ akwụkwọ ma mee nke ọma n'ule. Kemgbe izu ụka abụọ ka anyị na-akụzi gbasara nkeji asụsụ. Ọ bụrụ na ị wọchiri vidiyo nke mbụ anyị mere ebe anyị kụziri maka aha, nnọchiaha na ngwa. Na vidiyo nke abụọ anyị kụziri nkọwa aha na nkọwa ngwa. Na vidiyo nke atọ a anyị kụziri mbuụzọ na njikọ. Ebe a ka anyị ga-achịkọta ihe gbasara nkeji asụsụ. E nwekwara nkeji asụsụ ọzọ a na-akpọ oti mkpu, that is interjection. Ihe mere na ya akụzighị ya bụ na ndị ọkammụta anabataghị ya dịka nkeji asụsụ. 7 ndị anyị kụziri bụ ndị ekwekọrịtara wee nabata na nkeji asụsụ Igbo. Na vidiyo ọzọ anyị ga-eneba anya n'ahịrịokwu. Biko, ọ bụrụ na ị mụtara ihe ọhụrụ na vidiyo nke anyị mere tata, pịa subscribe, like, ma kesaa vidiyo a ka ndị ọzọ mụta. Ọ ka bụkwa Ihe TV ka anyị na-ewetara gị nkụzi a dị omimi. Aha m bụ Maazị Ifeanyi Chukwuobu. Ka emesịa.